ekene una ekene orimili. Ekene orimili nke. Akpọkọ ezumezu orimili. Kene ọra mmụọ. Na-emelu nya nwanne anyị nwanyị iwe. Kpọkọ gị wuchi Wumgboye. Wumgboye Beatrice Mgbuchi Mgbo. Ọkwa ya bụ ivu Ileọma orimili na ọkwa ya ka ya kwara. Si na aba gị Wumgboye Beatrice Mgbuchi Mgbo. Si ka ịchụwalụ nwa gị ndị ilo na ya bụ Ileọma ọ na-ekpe n'orimili. Okpecha ya ka udo obi ịkwafuola ya ihu uke, chụfuola ya aka ndị ajọ mmụọ, chụfuola ya aka ndị ajọ mmadụ. Meghelie ụzọ kenye oke nke ka olubi aka ka iruo makpọbịa. Awekpọkuo gị bụ Mgboye Beatrice Mgbuchi Mgbo. Asị na ọnya bụ nwa gị Chinedu Eruba na ọnya kwala ivu Ileọma. Okpelu gị bụ eze nwoke orimili bụ eze nwoke ite ego ewu orimili nke. Okpelu gị Ileọma. O wesị gị bịa n'ike na ebube ka ị bata n'obu ka ị bịarala oke. Akpọkuo gị bụ orimili si be nne ya. Bụ orimili okpu si gị bịawakwa na ihe esokwerala oke. Kpọkukwa orimili ohu obu ọ si gị bịawakwa na ihe esokwerala oke. N'ọnya bụ nwa unu na-akpọ unu. Si na ọ rarịara nye m n'aka si ka nye aka wee kwatala unu nya bụ ivu ka unu na ya wee dowa na mma, ka unu wee sacha anya bụ nwa unu, chụfuola aka ndị ajọ mmadụ, chụfuola aka ajọ mmụọ. Okie ka olubi aka na-abịa na anọ n'azụ n'izu n'ụlọ, mana ọ nọ n'ogologo ụzọ ebe ọ na-agba mbọ ka o wee dị mma. A sị ka unu gọzie akala aka ya. Iwe ọbụla bụ okie nye ebu na ebu, okie ọbụla ka olubi aka. Unu gọzie ezinụlọ ya, gọzie ụmụ ya. Anya na ụmụ ya dị na mma. Ọzụcha ụmụ na-enye nka. Anya na-ekwu iwe bụ ebumnobi ọ na-ayọ unu ka unu tinyeli ya aka. Ebumnobi niile wee fụtali ya ire. Ọ na-ekwene ka ndị ilo tinye aka na ndụ ya. Na-ekwene ka ndị amoosu tinye aka na ndụ ya. Na-ekwene ka ndị amagba tinye aka na ndụ ya. Nsetọfuwa aka ụchụ. Aka ndụ akọlọgholi. Anyị si ụchụ mmadụ kaba na ka ogholi nwoke na nwaanyị kaba chaalịa. Ya bụ mbọ ọ na-agba ka ọ fụtalịa ibe metalia mkpụrụ dị mma. N'ọnya ka anya bụ Chinedu Eruba na-ayọ unu bụ orimili. Ọ tụkwa na unu bụ orimili, okwekwe nkwenye na unu bụ orimili bụ ndụ. Na mmiri bụ ndụ, mmiri bụ iwe ọma. Iwe niile dị mma nọ na mmiri ka o si abịa. Wee sị ka unu akwajelu unu ivu ka unu gọzie nye. Chụfuwa na ajọ iwe, wofuwa na ajọ iwe. Ndị ajọ mmadụ, ndị ajọ mmụọ wachalịa ogbe ọgụ. Orimili nke a sị gị tụla ọra orimili ka ịbata n'obu na ngwube egwu ọnwa agba ya n'ụmụ okpu ọka. Ka unu bịa echi niile ebe a bụ ka unu gbalị anya bụ Ileọma ọ ga-ekpe. Unu gbalị anya ọgwụ. N'ọnya ka ọ na-eme omenala ya. Emechi omenala ka udo obi chia. Unu wofuli ọya nya. Ọya mmụọ, ọya mmadụ cha na ndụ ya. Ụchụ mmụọ, ụchụ mmadụ cha na ndụ ya. Omebe ma chi ekwene na omena chi ekwe.
achị ayara na-awozi oke gị bụ Mgboye Beatrice Ogbuchi Mgba a sị na ịghara na-ewozi nwa gị oke gịnị a ga-adụ na mma n'ọnya ka anyị na-aga ọbụ si ka unu mezuolie menụ karịa ka ọ na-ayọ anyị sị na tata na ọdụgoli ya na mma dobichiala ya na ndụ na ghara abụ n'ọnwụ o mete ya evu anyị si agbachala ya aja ka unu meghee ụzọ unu meghee ụzọ ka o wee dolu unu ya na mma anyị si elo lotele unu ka unu lotie anyị si iwe ọma ga-emeli nya bụ nwanne anyị nwaanyị bụ Chinedu Uroba ọma ga-emebeli ya na Eke ọ ga-emeli ya n'Oye ọma ga-emeli ya na Agwa ọ ga-emekweli ya na Nkwọ n'aba Chukwu na ọdịnala na ọra mmụọ niile anyị si na ọ ga-elelu na ya n'ọgbọ ka anyị jikwu ya ọgbọ ka o ji ya dị ele anyị si na ọgbọ ga-esoro n'ọgbọ lee nụ ise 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 ise